This man. Okay, imesigo. So how much are we talking about? 15,000. She what? Onye na-ekwu? Ngwa na-ekwu. Not 15,000. The earlier we realize this, the earlier every one of you realize this, the better it will be for us. That Nigeria is. A na-eri mma eri. A na-agụ agụrụ egwu sị ada eri mma eri o. A na-esi mma n'ebe ụlọ. Nne, biko, ị na-eme ihe n'ụwa were obi chọọchị. Ọ kwụsị na ife niile galasịrị ọnụ. Ee, Naijiria dị rugged. Ọ dịkwa rugged n'ebe unu nwa nọ, nọkwa rugged n'ebe ahụ. Onwe onye ọ ka alụ mma. Mana ebe ihe chọrọ ịgwa bụ na next month asị na ife niile ya ada. Ka m bịa ka m kwụọ ụgwọ. For 15,000. No problem. 15,000 by next month I'll come and pay you. The earlier we realize this, the earlier every one of you realize it, the better it will be for us. That Nigeria is not. Afọ gị na-ewu ewu sa abịa ịkwesị ịkwụ ụgwọ. Afọ m na-ewu ewu.